iche. Ajụjụ ndị anyị ga-ajụ Chukwu ụbọchị ọbụla anyị hụrụ ya juru akpa. Otu n'ime ha bụ ụdị ihe o ji kee ụmụ nwanyị ha ji bụrụ ọpụrụiche. Inwe nwanne nwoke nwere ụdị mmetụta ọ na-eme n'ahụ, ma onye nwere nwanne nwanyị na-erite nnọọ ụwa n'uru. Ndị nwere ada ka ibe ya na-ekwe sọsọ oyoyo n'ụwa. Nnọrọ otu a cheta ada nne m, ọ dịghị m ka ọ bụrụ nne m n'ụwa m ọzọ. Enye m sọsọ ya n'ụwa, gịnị ọzọkwa ka ọ fọrọ? Chikere ada nne m maara anya ihe dị mma. Inwe ezi diọkpara nne dị ụtọ, mana inweta ada gbara ọkpụrụkpụ, ada eji eje mba, ada anya na-eru n'ala, ada bụ ụmụnne ya n'isi. Isi na ụwa ụmụ nwanyị amaka. Nne na nna gbasiara ada mbọ ọsara nke bụ ọkụ, ma mgbe isi juru ya eju, ma mgbe nsogbu ụmụnne karịrị, ọ na-atachi obi, kwechiri na-edote ụmụnne ya n'ihu mgbe niile. Ọ bụ maka ulu nne m ka ọ bụ maka nke ikpeazụ a mara sọsọ ka esi eri? Ụmụnne ndị nwanyị bụ ịgba. Ọ bụ ya ka m ji arịọ Chukwu mgbe niile ka ọ gọzie ndị niile bụ mkpụrụ mbụ n'ezinụlọ, rọpụtara ha ihe ha ji eleta ụmụnne ha, n'ihi na ihe ha na-eme adịghị mfe ma ọlị.